Akwụkwọ Nehemaya isi nke 11. Ndị isi nke ndị mmadụ biri na Jerusalem, ndị ọzọ zọkwara nza, ka otu onye n'ime ndị mmadụ 10 wee biri na Jerusalem, obodo nsọ ahụ, otu itoolu ga-ebikwa n'obodo ndị ahụ ndị mmadụ kelere ndị ikom niile dị njikere ibi na Jerusalem. Ndị a bụ ndị isi nke ogbe ahụ bi na Jerusalem, mana n'obodo Juda, onye ọbụla bi n'obodo nke ya nke Izrel. Ndị nchụaja, ndị Livaị, ndị Netinim na ụmụ ndị ohu Solomọn, ụfọdụ n'ime ụmụ Juda na Benjamin bi na Jerusalem. N'ime ụmụ Juda, Ataya Vizaya nwa Zekaraya, Amarịa nwa Shefataya, nwa Mahalalel, nwa nke ụmụ Perez, nwa nke nwa Mezaya, nwa Baruk, nwa Kol-Hoze, nwa Hazaya, nwa Adaya, nwa Joiarib, nwa Zekaraya, nwa Shiloni. Ụmụ Perez niile bi na Jerusalem dị 400, 314. Ndị a bụkwa ndị dike asatọ, ụmụ Benjamin, Salu nwa Meshulam, nwa Joed, nwa Pedaya, nwa Kolaya, nwa Mezaya, nwa Itiel, nwa Leshaya. Mgbe ọ nọ n'azụ ya, Gabal Salai, 928. Joel nwa Zikri bụ onyeisi ndị nchụaja, Juda nwa Senua bụkwa onye nke abụọ n'obodo ahụ. N'etiti ndị nchụaja bụ Ledaya nwa Joiarib Lakin, Seraya nwa Hilkaya, nwa Meshulam, nwa Zadọk. Ọ dịghị nwa Meraiot, nwa Ahitub, bụ onyeisi ụlọ Chineke. Ụmụnne ha ndị na-arụ ọrụ n'ụlọnsọ ahụ dị 822. Adaya nwa Jeroham, nwa Pelaya, nwa Amzi, nwa Zekaraya, nwa Pashua, nwa Malkija. Ụmụnne ya, ndị isi nke ndị nna nna dị 200 na 204, na Amashai nwa Azarel, nwa Ahazai, nwa Meshilemot, nwa Ịma. Ụmụnne ha ndị nke dị 111, 28 na 5. Onye ndu ha bụ Zebdeyel nwa Hegodelim. N'etiti ndị Livayị bụ Shemaya nwa Hashub, nwa Azrikam, nwa Hashabaya, nwa Buni. Shabetai na Jozabad, onyeisi nke ndị Livayị, bụ ndị na-ahụ maka ọrụ ụlọ Chineke. Matanaya nwa Maịka, nwa Zabdi, nwa Esaf, bụ onyendu malitere ekele na ekpere. Bakbukia onye nke abụọ n'ime ụmụnne ya, na Abda nwa Shamua, nwa Galal, nwa Jedutun. Ndị Livayị niile nke obodo nsọ dị 244. Ndị nche ọnụ ụzọ ama bụ Akub, Talmon na ụmụnne ha bụ ndị na-eche ọnụ ụzọ ama dị 102. Ndị fọdụrụ n'Izrel, n'ime ndị nchụaja na ndị Livayị bi n'obodo niile dị na Juda, onye ọbụla n'ala nke ya. Ndị Netinim bi n'ebe e wusiri ike Inim. Onye ọbụla onye ndu ndị Livayị na Jerusalem bụ Vizi nwa Bani, nwa Hashabaya, nwa Matanaya, nwa Maịka, na ndị na-abụ abụ bụ ụmụ Esaf bụ ndị na-ahụ maka ọrụ ụlọ Chineke. N'ihi na eze nyere iwu ka ndị na-abụ abụ na-eche nche kwa ụbọchị. Petahaya nwa Meshezabel, nke sitere n'ụmụ Zera nwa Juda, nọ n'aka eze n'okwu niile nke ndị Izrel, n'obodo nta niile nke ala ahụ. Ụfọdụ n'ime ụmụ Juda biri na Kiriat Aba na ụmụ obodo ya, na Dibọn na ụmụ obodo ya, na Lekabzil na ụmụ obodo ya, na Leshua na Molada na Bet-Palet n'ime Haza Shual na Bịasheba na obodo nta ya niile, na Ziklag na obodo nta ya, En-Rimọn na Zaria na Lamut, na Zanoa na Adulam na ụmụ obodo ya, na Lakish na ubi ya niile, na Azeka na ụmụ obodo ya. Ha si na Bịasheba biri ruo ndagwurugwu Hinom. Ụmụ Benjamin site na Geba ruo na Mikmash, ruo Aịa ruo Betel na obodo nta ha, Anatot, Nob, Ananayas, Hazọ, Rama, Gitaim, Hadid, Zeboim, Nebalat, Lod na Ono, na ndagwurugwu nke ndị ọkwa nka. N'etiti ndị Livayị, e nwere otu dị iche iche na Juda na Benjamin.